the State Public Secretary, ABGA. I want to say welcome, Honorable Nkwonta. Thank you so much. Thank you so much. Good. You're welcome. You're welcome. Welcome to the studio. Now, thank you. Let's begin. What is all over the place is 21/21. It has never happened. It's unprecedented. It's uncommon in the whole country. 21/21. I know you participated. You actually took a very beautiful part in ensuring that to happen. Thank you so much. Can you tell us, are you surprised? I was not surprised. I am still not surprised. The Igbos made me proud. They reminded me of what the Igbo man stands for. Before the election, we were talking about it. I was out there. We are feeling our people because our governor has been working. The Willie is working slogan is not a slogan. It was there because the governor came to work for the Anambra, for Igbo. As na temperature, you can because the Igbo were called down. What I'm saying really is that the governor came and performed, and governor is still performed. The momentum of performance has been increased. As at the time when we were running about, we knew the machinations of people that were trying to thwart the future of the Igbo nation. Like a family finance machination. Even now, when the Bible comes, to plan your election, ndị Anambra niile maalụ na gọvanọ anyị bụ Akpọkwedike Willie Obianọ na-eme ọfụma. Ọ gọvanọ bata anụ na amamife na-ekwu Chukwu. Ọ gọvanọ Chukwu kwadola akwado ife niile ọ lụrụ na ndụ ya. Ọ lụrụ ọrụ na bank, lụọ ọrụ n'oyi company, bife Chukwu kwado na ife niile. Lụsịarị taya na ezumike. Oge ọ na ezumike oche na ọlụsigo. Mana oge a maka Chukwu je kpọpụta ya. Si abịa ka anyị lụzie ọrụ nkwado ole owe na-alụ ya n'obi ọcha na egwu Chukwu anatụghị egwu mmadụ. Anyị maara na anyị ga-eme n'oge anyị na-eme kampen ka mpụta m bịa na redio na telivishọn na-ayọ ndị be anyị sifa egwu atụ na unu maka ife ndị ilo na-akwado ka anyị jee ọgụ a na anyị ga-emeli. Igbo siri ike oge Igbo ji agba Igbo bụ ị na-eme Igbo aka Igbo agba ya nkịtị iche na o nwere ife a ga-eme mana Igbo zala afafa na election Akpọkwedike na election ndị Anambra steeti mere. Ife anyị na-ekwu ejelu m onwe ka nsiri eje wee jee obodo oyibo ebe ọbụla mbata a na-ebu m ka ma bụ nnukwu mmadụ a na-asị na publicity secretary ndị ABGA na Anambra steeti onye ọbụla akwụrụ ọtọ ma ebe a na-agba akwụkwọ ma ebe a na-ekupụta nwa ma ebe a na-eme ife dị iche n'iche farapụzi ife a na-ebe kwube maka 21/21 na Anambra State. Okay, now one of the things one of the slogans also ife abụla ọsọ pati ka abụ nke kedu ka ahụ si mee nwanne m amam ka ga-esi wee kọwa ya ọ na-abụ n'elu maka ABGA adị m alara ụla. Abụ m publicity secretary ndị ABGA bụ eziokwu mana ị ma na ọ bụrụ na ị nwere okwukwe n'afọ ebunyeghị ka ile ma nle nwunye ya. Abụ m onye Igbo bụrụ ezigbote onye Igbo. Abụ m onye Igbo jepụla ejepụ fụ obodo meghe na-emeghe mmanụ na ife anyị ga-emewulu obodo anyị bụ ka anyị tinye aka kwado onye na-achị anyị. Gọvanọ anyị bụ Ijele mana Ijele adịghị eti onwe ya. Ọ ga-edute ifro ABS anyị tata. ABS abụrụ ife a ka ọ bụbụ mbụ unu alụgo olu ebe a n'ebe ka unu si amasị ụra na-egolisi unu anụgo ebe a for a certain period for the transformation esi wee move from nothing to something bụ absolutely the big peak of broadcasting. Na instrumental studio anyị na onwe nke anyị na-anọbụ mgbe ụfọdụ adịbụ anọdụ na plastic chair mmadụ a na-achọ ịtụ na kata oche eme ekpumi na-azụ onwe ya azọ air conditioner adịrọ iwere ife na-eficha iru ife gọvanọ anyị niile ebe a bụ ego steeti ego mụ na gị ife o ji tinye bụ bikos na gọvanọ nwelu vision ọ chọrọ ọganiru ka Anambra steeti na-aga n'iru. Ife o mere na ABS ọ bụrụ sọsọ ịbịa weta ife malụ mma tinye ọ bụrụ na ọ na-amara ọrụ unu ABS ada ọ bụrụ o nele anya jee kpọta MD CEO unu Uche nwere eze udo nke ndị Enugu kwu ebe a
Obia bulu onye maali ife ọ na-abụ weta ife dị mma o weta ife dị mma chịkọfa na abụọ ọnụ etu o si wedi na ABS ka o si dị na Nsipa ka o si dị na Awka Capital Territory Development Center ka o si wedi na Anambra State the small loan support for small business now and every other thing anyị na-eme na Anambra eweniwe ya ka m ji asị na oge na-eme election ka asị ndị banye na ọ bụrụ na anyị enwe with anything less than 70%. Ịma na ọ bụrụ Igbo maka na anyị na-apụ n'abata anyị na ndị be anyị na-akpa nkata ada anyị mara ebe ndị be anyị kwụ Igbo ekene m mgbe ị na-ekwu okwu ịmago you are so happy excited over the outcome of the election and Amamna is actually something that prompted that great result. I don't know if you can actually help us to outline most of the achievements that really spurred the people to re-elect Governor the second time. I don't want Anambra. Ebe 2002, 2003, na all Anambra state government then. Obia Inosiona, Obia Anambra until last year. Owebia wekpom wesimu no maro, onya abu onye edo, manobi na Lagos. Ima ifome. On a Lagos, Jebule Zunu ne Bioka spend there 1 week. Anya sobono bulufa ligo fly over. Osini seba bolosu no maro. He did not know what he was thinking when he came into Anambra, but Anambra Maros Anambra State. Akameli. Gentlemen, we bulu bele moto. Makabu me proud Igbo man, bulu proud Afghan. Mbukwa moto mko na fanya mwadi ubele Afghan. Mwado kwa foto akpokwe. Mwado ki onwego juku ikemba. Amano dogu na aga. Mwe batebe mbata na Enugu State. Ewe kpom na kukusim ma odeka si Anambra. Say na sim na odeka. Na kwe Anambra bulu nya Afghan. Mke we sim na obialo mbalu na Anambra State. We be mmadụ no se na o marozi Anambra. O we nakwa Jebule Zinu we be spend the ofu anyasị na Anambra State. Nke a bugodo nke afụla anya. Mana ị rapụzie nke afụla anya ebazie into structures that carry the society forward. The fundamentals, onye na-alụ ụlọ na-alụ foundation. Unu enwere foundation na ada. Akpọkwu etinyego foundation na Anambra State. Studio no ọlụlụ ndị ABS ọma mbụ ya na ọ dịzị n'aka ndị ga-abata na ewepụ nwa ndị azụrụ azụ maala ifunu na-alụ appreciate ife gọọmenti tinye eduta ndị ala faghasa anya mana ama na ndị Anambra State abụrụ ndị ala ndị Anambra State bụ ife dị mma na dị mma andụ onye kafa gosi n'ebe akpọkụ dị ọ bụ na a na-enye tentem akpọkụ ya achịkọtakwa na onye ọha asịzi ndị Anambra na ozugokwa maka nnabazie before ndị adapịa ka ọ na so n'ife na-akọwa bụ na Anambra State na-aga n'iru. Anambra State bụ ife eji ama atụ n'ụwa niile gburugburu. Ana m ekwu confidently maka na ana m ejepụ na anụ akpọkwe ka na-eme iche ka ịkịta nke ọ bata aka esuere ya in mana ọ gbapụgo ọsọ ụzọ one ka flag go off a na anyị mana ndị be anyị fully ife the structures dị on ground ime campaign afịara ọlụ na-arụ daalụ nne afụrụ ife anya ife eji aka wee na-ekwukwu daalụ nne daalụ and the fact bakwala anyị na otu a tụnyere ya na ọ ma ebe na ife ndị afọ wee tụnye so kedu ife ndị Anambra State ga na-atụzi anya na kịta ọ na-abata for the second tenure na ebe o megoro nke a na ọ ga-ebidokwazi ebe dị otu a wee melụ wee gaba akpọkwe ị na-enye nwoke anya oge ọbụla akpọkwe is what I think an every time thinking man oge ọbụla ọ na-anị ọ bụrụ na ịbụ nwoke na-aghọta mmadụ ife nkwado Anambra Steeti nyere ya tụkpọrọ ya anya nkwado ndị Igbo nyere ya ka m gwa unu ụbọchị a na-akpọ result election Anambra Steeti mụ na MD unu Ezudo nọ na redio ebe a for about 5-6 hours for the day ife tụmụ n'anya bụ na ndị Kogi ndị Benue ndị Edo ndị Akwa Ibom ndị Cross River na-akpa anyị na-aṅụrị ọṅụ for us fa na-aṅụrị ọṅụ na ọ bụrụ sọsọ na emeri mana Anambra State akpọkwe dike esetigo the standard for governance and election ka m gwa unu ife anyị na-atụ anya ya na gọọmenti second phase anyị na-aba second phase anyị na-aba ijibugo m
no the plane load not take it off. If we plane not wings and everything, and they go propelled. The engine not go, the doors are above go. How many roads are in every day? Neje supervise surprise visits. Over the corner, governor wanna go to Nene, Komala Mokife Kukanalo. Oche Kemale Balu debe. Kedifo neme. Condition Egundi Anambra bo ife ase konwa konalo 1. Number 2, are you overwhelmed by the support in the Anambra Nyele? Are you overwhelmed by the support in the Bonyele? Therefore, he is over-prepared. Kogo Sindibo, no dogu bo dogu. Anambra Ndibo na ngwo na nkwụ na abịa. Kangwai APGA bụ party bido na Igbo. Bụrụ party ndị Igbo. Okay. Ife dị n'ọchịchị na party ọbụla enwere leadership, enwere ndị na-achị achị. Mụnwa bụ state public secretary of ndị APGA na Anambra State. Enwere m olileanya na ndị na-achị anyị ga-egosi anyị ụzọ anyị ga-esi wee gaa ma oge lue. And ife dị na party followership bụ na anyị bụ ndị a na-edu edu ga na-eso maka na ndị na-edu anyị nwere rọpụta afa ife ọbụla fakwute anyị ekwe ewee na-aga. Mana ife anyị ma bụ na ife ga-ebute ọganiru ebe ndị Igbo nọ ebe APGA nọ. Achọrọ m ka unu ghọta ndị Igbo ndị Anambra State. Let's take a short break. We're going to come back so that you finish what you want to say. Let's take a short break. Jehovah Jireh, my provider, Chimamanda. Jehovah Nisi, my healer, Chimamanda. N'eziokwu o meleme chi anyị Amanda nata ụbọchị Saturday abalị 17 nke ọnwa March 2018 ka a ga-edu His Excellency Chief Willie Mmadụ Abrochukwu Obianọ, Executive Governor Anambra State n'iyi ọlụ ka ọ nọrọkwa n'ọchịchị nke ugbo abụọ. N'ihi nke a sonyere nde kwuru nde ụmụafọ Anambra State nakwa ndị na-echere anyị ezigbo echiche isi His Excellency congratulations. N'ime nke a ABS keptere ohere pụrụ iche nyere gị maka imie na redio na TV. Anyị wepụtara akwụkwọ request card ị ga-eji mee nke a. Na redio naanị ihe ọ ga-ewe gị bụ 1,000 naira, 1,000 naira, na TV 3,000 naira, 1,000 naira atọ. Anyị jizi ohere a wee na-akpọ ndị eze ọdịnala, ndị President General, ndị ndu otu ahịa dịgasị iche iche nakwa otu dị iche iche otu kwụrụ onwe ha anọghị na gọọmenti, ụmụ akwụkwọ, ndị ntorobịa, ndị ọkammụta, ụmụafọ Anambra State ọnọnụ nọ n'ọpụrụ ụzọ ije nakwa ezigbote ụmụafọ ala anyị bụ Nigeria ka anyị were ohere ọma ABS kepụtare wee sị Gọvanọ Willie Obianọ, His Excellency nwoke dị mma na-alụ ọlụ akpọkuo dike global jisi ike n'ọlụ. Lọta na Igbo na-ekwu okwu sị na-eto dike na nke o mere ome ọzọ ọ chịrị mma ga-achị n'ọzọ. Anyị na-asị akpọkuo dike global chile anyị gaba o. Obianọ Chigamanda, Chimamanda, Chimamanda. With the Senate, if you want to make your goodwill message to His Excellency and to Anambra on the swearing in that is taking place on March 17, you can come to ABS and pick up your card and then say all you want to say in appreciation of this administration. Yeah, but TV 3,000. And you tell him Honorable, on a final note, what's a goodwill message to His Excellency and to Anambra as you're going to March 17 countdown? You can also promote. You can also tell Anambra to. I wish His Excellency well. He is the boss. He is the master of the game now. After spending 4 years in Anambra State, I am excited, Your Excellency, about the possibilities that are out there from the Anambra and from Igbo for the next 4 years. My name is 4 years. I just take 4 years in Akpa. I got a game. My brother game we been 4 years. You know what I mean. I got back as a package, Your Excellency. In Canada, in keep up on the Anambra. Only thing go governor. Say na be achieve. Only I don't know what be. No, if I am among one next build enough for Tony Gusundi Igbo. No. On I didn't like a mad Malebono, Malebono Kita.
okwube ka ndị mmadụ na-agụta na ọ bụrụ ife kwuru ọ bụrụ tọkọtọkọ na ife mere eme mgbe na-asị na ndị be anyị bikonu na etinye bie na ABS bịanụ kene ebe gọvanọ anyị bịanụ nkwado gọvanọ nke ụlọ tụrụ akwụkwọ wee menye gọvanọ Anambra steeti unu weta ọrụ 1000 naira for radio akpa afanye oge a na-akpa afanye wee gọvanọ ọrụ 3000 for television ọma na-aga biko daalụ ndị be anyị daalụ. We thank you so much. We've been with the Honorable Chinedu Nkwonta, State Publicity. Oh, you didn't get enough. State Publicity Secretary, we want to thank you so much. So we want to go. We want to thank you so much. Thank you. Thank you for coming, sir. Thank you. Thank you. Well, on this note, to round off our stay with you on this platform, good morning, Anambra. We thank you for joining us. Let's do it again tomorrow. On behalf of every other individual or operational crew, we say bye for now.